Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ọ bụrụ na ị chụpụ ndị mmadụ ndị ọzọ, mgbe ahụ ị na-atụ onwe gị mkpọrọ. Anyị na ibe anyị ga na-emekọrịta ihe. A ga-akpasu gị iwe. Chineke bụ onye na-agwọ gị. Obi n'ime gị, o nwere ike imezi ihe onye ọbụla mere gị. Ọ dị mma, ana m akụzi na mkpụrụ nke mmụọ nsọ: ịhụnanya, ọṅụ, udo, ndidi, ịdị mma, ikwesị ntụkwasị obi, ime nwayọọ, imerụ ihe n'oke, ịchịkwata onwe gị. Aga m akụzi n'ime ebere na ịdị mma, obiọma na ịdị mma. Olee ihe dị iche na ha abụọ? Ha abụọ dị ka ha yiri otu. Ọ dị mma, obiọma dị ka agwa nke anyị na-ebi n'ime ndụ anyị. Ịdị mma kacha wee bụrụ ihe ndị anyị na-eme. Echere m maka na ụdị agwa nke anyị nwere, ime o nwere ike a mụrụ gị dịka ezigbo mmadụ nke nwere ịdị nwayọọ na mmadụ dị ụtọ n'ime ya, mana inwe obiọma nye ndị mmadụ dị n'ime ndụ gị. Mana echere m karịchaa n'ụwa, ọ bụghị otu ahụ ka ọ dị, karịa ka ọ dị. Ma ozi ọma dị na ya bụ anyị nwere ike ịgbanwe. Onye ọbụla sị, enwere m ike ịgbanwe. Adịghị m agbanwe n'ihi na ana m agbalị ịgbanwe, mana aga m agbanwe n'ihi na Chineke emejuola m n'ime mmadụ nke ime m mgbe a mụrụ m ọhụụ. Site na mkpụrụ sitere na mkpụrụ ndị a niile dị mma. Ugbu a, ọ bụrụ na ị nwere mkpụrụ, ọ ga-amịta ihe ubi dị mma, mana ị ga-akụ ya, gbaa ya mmiri, wepụkwara ya ahịhịa, ma ị ga-eji ya rụọ ọrụ. Oge ọ bụla ị nwere ohere iji mkpụrụ nke mmụọ nsọ ndị a rụọ ọrụ, gị mee ya. Gị bịa sikarịtụkwuo ike n'akụkụ nke ahụ, ya bịa dịkwuo mfe gị onwe gị ime ya mgbe ọzọ. Chineke agbanweela m ebe ọ pụrụ iche. Kamgbe afọ ndị mụ na ya na-agakọ njem, n'eziokwu abụghịzi dị m ụdị mmadụ m bụbu na mbụ. Amaara m na ụfọdụ n'ime unu gabigara otu ihe ahụ. Mmadụ ole n'ime unu ga-asị, Chineke agbanweela m? Ya mere, mmadụ ole n'ime unu dịzi mma ugbu a karịa ka unu na-adịbu? Amen. Mmadụ ole n'ime unu na-ahụ n'anya imere ndị ọzọ ihe ugbu a? Ịma ụdị ịtụnanya nke a dị, na ị nwere ike ịsị, mgbe ị na-echeta ihe ị bụburu na mbụ, chegodi ya n'otu nkeji, na ị nwere ike ikwu n'eziokwu si ị na-enwe ọṅụ ime ihe ụfọdụ nye ndị mmadụ ugbu a. Ọ dị ịtụnanya. Galatians 6 amaokwu nke 22. Ma mkpụrụ nke mmụọ nsọ, ọrụ nke ọnọdụ ya n'ime anyị na-arụzu, bụ ịhụnanya, ọṅụ, obiọma, udo, ndidi, ma ntachi obi, nnagide. Nke a pụtara na ị ga-emenwe ọtụtụ ihe. Obiọma, ịdị mma, obiọma na ikwesị ntụkwasị obi, ịdị nwayọọ, nke pụtara ime nwayọọ na iwetu onwe n'ala na ijikọta onwe gị. Ọ dịghị iwu ọbụla nke megidere ihe ndị a, nke nwere ike iweta ụgwọ. Ma ekwesị na onwe ya agaghị achọpụta ihe ọbụla na-adịghị mma n'ebe ị nọ. Ma ọ bụrụ na ọ bụ ụzọ a ka ị si aga njem mgbe niile, cheta ihe nke anyị legidere anya. Ọ bụ ihe na-agalite, na-akaje, na-eto n'ime ndụ anyị. Ọ bụrụ na ilegide anya inweta ihe ị chọrọ, na-achọpụta ụzọ nke ị ga-esi nweta ihe ọbụla ị chọrọ, mgbe ahụ ọ ga-eme gị ka ị bụrụ onye na-echere naanị onwe ya, ọ bụgodị na ịkpọ ya nke onye kwere ekwe. Mana ọ bụrụ na ilegide anya na mkpụrụ nke mmụọ nsọ, na-asọpụrụ Chineke, na-abụ ngọzi ebe ọbụla ị gara, mgbe ahụ nke ahụ bụ ihe ga-eto ma wulie na ndụ gị. Ajụrụ m ajụjụ mbụ n'otu n'ime ọgbakọ anyị: oge ole ka ị tụfurule n'ime ndụ gị na-amụ ihe banyere ịhụnanya na mkpụrụ nke mmụọ nsọ? Akwụkwọ ole ka ị gụrụla banyere mkpụrụ nke mmụọ nsọ? Ọmụmụ akwụkwọ nsọ ole ka ị mụrụla banyere mkpụrụ nke mmụọ nsọ? Kedu usoro CD ma ọ bụ usoro DVD ị nwere banyere mkpụrụ nke mmụọ nsọ? N'ezie, anyị ga-ele anya n'ọba akwụkwọ anyị wee mara ihe kacha mkpa nye anyị. Akwụkwọ ole ka ị gụrụla maka ịhụnanya? Ugboro ole ka ị na-amụ ihe banyere ịhụnanya? Iwepụtatụla iche ndị Kọrentị nke mbụ isi 13, ma legide anya ihe ọ pụtara bụ okwu ndị ahụ n'otu n'otu. Gịnị bụ ndidi? Gịnị bụ obiọma? Gịnị bụ ịdị mma? Gịnị bụ ịdị nwayọọ? Ana m agba gị ume
ibido na-amụ ihe ndị dị mkpa nye Chineke. Ndị Tesalonian nke mbụ isi 5. Ma n'eziokwu ka m gwa gị, mgbe ị na-eme otu a, ị ga na-enwe obi ụtọ. Ọ bụghị naanị otu a, ọ bụ maka mmadụ niile ọzọ, ma o nweghị ihe ị ga-ewepụta n'ime ya. Mgbe anyị na-eme otu a, nke mbụ anyị ga-etinye ihu ọchị n'ihu Chineke. Nke dị m mkpa, achọrọ m ka Chineke nwee obi ụtọ, ọ chọghị. Eche m o nwere ọtụtụ ndị mmadụ ọ ga-ele anya obi ajọọ ya njọ, mana achọrọ m iso na ndị ga-eme ya ka obi dị ya mma. Mana ị nwere ike itinye ọnụ ọchị n'ihu Chineke. N'eziokwu, mgbe ị na-eme ụdị ihe ndị a niile, mgbe ahụ ka ọṅụ gị ga-ezu oke. Ị ga-eme ka ọṅụ gị zuo oke mgbe ahụ site n'ịgakarị ije na mkpụrụ nke mmụọ nsọ. Ka anyị lee anya na amaokwu 4 nke ndị Tesalonian nke mbụ. Pọl nọ na-enye mmadụ niile ndụmọdụ nye nzukọ Kraịst. Ahụrụ m ya na ọ dị ụtọ ebe a. Asụsụ ya jupụtara na ihe ndụmọdụ banyere ụdị ihe ndị a. Amaokwu 8. Anyị so n'ụbọchị, ya mere ka anyị mụrụ anya ma yiri ihe mgbochi nke obi nke okwukwe na ịhụnanya, maka okpu bụ olileanya nke nzọpụta. N'ezie, agwatụla m unu okwu mbụ banyere nke a, itinye ihe ndị ụfọdụ. Otu o si dị ụtọ ebe ndị Baịbụl kwuru okwu sị, yiri ihe ụfọdụ, yipụkwa ihe ụfọdụ. N'afọ ndị gara aga, e nwere nrọ m rọrọ rọgharịkwa ya nye m nsogbu n'obi maka ebe m na-aga izu ozi ọma n'ọgbakọ. Ma eyi m akwa m ji ehi ụra. M na-eche mgbe ụgbọ anyị ji ebu ngwongwo ga-ebutere m akwa m ka m yigharịa akwa m, chege ha anaghị abịa. Abụcha abụ otuto, ya eruo oge m ji apụta. Mgbe ahụ ihe na-abịa meme m, n'ihi na aga m eji akwa m ji ehi ụra gaa guzo n'ihu ndị mmadụ. Mana aghọtaghị m nrọ ahụ ma otu. Mgbe ọtụtụ afọ gachara, Chineke wee nyewe m ihe nkụzi banyere yikwasị ịhụnanya, irikwasị ezi omume, na iyikwasị akpụkpọ ụkwụ nke udo, yikwasị obi ebere, yikwasị obiọma. Ya malite na-akụziri m na ama ejikeghị nke ọma n'ime mmụọ. Ugbu a, otu ọbụla isi yinye ihe n'ime mmụọ bụ site n'ịkwado ya site n'uche gị. Ya mere, mana ana m agwa gị na ị gaghị adị mma ma ọ bụ nwee obiọma nye mmadụ ọbụla ma ibu ya ụzọ chee ya. Chee echiche banyere ya. Chee echiche maka ihe ị ga-eme ma ụbọchị a gasịa. Ị haziela otu ị ga-esi bụrụ ngọzi nye mmadụ? Mana ị cheela otu ihe n'ụtụtụ a sị, enwere m mana agaghị m agwa gị n'ihi na echere m na abụ m onye dị ukwuu. Joyce, ana m agwa gị, enwere m mwute ọtụtụ afọ na ndụ m. M bịa mechaa n'ikpeazụ chọpụta otu esi enwe obi ụtọ. Aga m na-aga njem n'ime ya. N'ihi na ịma ihe mere, dịka ị na-eme Chineke ka o nwee obi ụtọ, ka ị ga na-enwe obi ụtọ n'ihi na mmụọ ya bi n'ime gị. Ọ bụrụ na akpasuo mmụọ Chineke, akpasuola gị. Ya na-achị ọchị, gị na-achị ọchị. Nwee atụmatụ ịbụ ngọzi. Kwado tupu oge eruo na mgbe mmadụ mejọrọ gị na ị ga-agbaghara ozugbo. Kwado tupu oge eruo ime ngwa ngwa ịgbaghara. Kwado tupu oge eruo inye ụfọdụ ihe ụzọ, ito ndị mmadụ, ịgba ndị mmadụ ume. Bulie n'ụtụtụ chee sị, Chineke, nke a bụ ihe m chọrọ ime taa. Ebe ọbụla nke m ga-aga n'ụbọchị taa, ma mmadụ ole m ga-ahụ, o nwere ike bụrụ 15, ọgụ 25. Mana onye ọbụla nke m hụrụ, achọrọ m ikwu ihe ga-eme ha ka ha nwee obi aṅụrị karịa ka ha dịbu tupu m abịa ebe ahụ. Mmadụ ole n'ime unu na-aghọta na mgbe ị na-ewepụga echiche gị na onwe gị, mgbe ahụ ka ị ga na-enwere onwe gị karịa? Ihe nke Chineke napụtachara m n'aka ya bụ mụ onwe m. Eziokwu n'ime ndụ m bụ onwe m ruo mgbe ike gwụrụ m maka onwe m. O nwere onye n'ebe a nke onwe ya na-agwụli ike, ị chọrọ isi n'onwe gị pụta? Ị nwere ike ime ya, mana ị ga-enwe ebumnuche nke iji eme ya. Na ebumnuche ya mere, ama kwado ihe ụfọdụ nke mma m ga-eji imere ndị mmadụ mgbe m lara ụlọ taa. Mana ana m agwa gị, dịka ị na-ewepụ obi karịa n'onwe gị, mgbe ahụ ka ị ga-enwere chọsi onwe gị nwee obi ụtọ n'ime ndụ gị. Mana aga m ajụ ọzọ, ana m ele gị anya ka ị zachie m ike, mana achọrọ m ịgwa gị na ka ị nwee ike ime ihe nchịkọta. Olee mgbe ị nọrọ ala ikpeazụ kwado obiọma ma ọ bụ kwado ịdị mma? Anyị kwesịrị inwe nkwado maka ihe ndị a. Ụzọ isi eyiri ịhụnanya bụ ịkwado obi gị ịga ije n'ịhụnanya. Ụzọ isi eyinye
nye mmadụ. Ụzọ isi enyinye obiọma bụ ikpebi n'isi gị tupu oge ruo. Ndị mmadụ taa ha anaghị eme ihe otu m chọrọ ka esi mee ya. Agaghịkwana m akwa ha aka ka ha mewe ya. Naanị ihe m ga-ekwu bụ nsogbu adịghị. Ndị mmadụ nwere ọtụtụ nsogbu n'ime ụwa. Anyị achọghị ịtụkwasịra ha nsogbu. Ekwensu na-esogbu ndị mmadụ. Anyị achọghị inyere ya aka. Amen. Ị kwesịkwara inwe obi ụtọ n'ihi na agaghị m agbanwe ozi a. Yinye ịhụnanya. Amaokwu nke 13. Ma ugbu a anyị na-agwa unu ụmụnna m, maranụ ndị na-alụ ọrụ n'etiti unu. Chọpụtanụ ha maka ihe ha bụ. Chọpụta, keleenụ ma sọpụrụkwanụ ha niile. Ndị isi unu, ndị na-achị unu n'ime Chineke, na ndị na-adụ unu ọdụ na-adọkwa unu aka na ntị, ma ndị na-ewuli unu. Amaokwu nke 13. Ma jidekwenụ ha n'ebe dị elu n'etiti unu, na amamihe na obi ebere na ekele n'ebe ọrụ ha dị. Nọrọnụ n'udo n'etiti unu. Ya mere, ebe a bụ amaokwu 2. O kwuchala okwu maka ịhụnanya. Ugbu a ọ na-ekwuzi okwu udo. Amaokwu 14. Ma anyị na-agwa unu n'eziokwu ụmụnna m, na-enyenụ ndụmọdụ na ịdọ aka na ntị nye ndị na-adịghị emete ya, ndị aka abụọ na ndị na-adịghị emezi ihe, na-akwalite ndị ụjọ na ndị obi ha na-ada mba, na-enyerenụ ndị obi ha na-esighị ike aka. Nweenụ ndidi nye mmadụ niile, mgbe niile na-edewe iwe gị. Amaokwu 15. Unu hụ na onweghị onye n'ime unu ji ihe ọjọọ kwụghachi ụgwọ ihe ọjọọ, ma na-elegide anya igosi obiọma nye onwe unu, ma chọsienụ ike maka ịdị mma nyerịta onwe unu na mmadụ niile. Nke a bụ na ndị Tesalonaịka 5 bụ nwa obere ntụziaka. Ọ dị ka Pọl na ndị mmadụ nọruru ala ya sị, lee, achọrọ m ka unu nwee ndụ dị mma nke unu kwesịrị inwe. Jizọs nwụrụ anyị ọnwụ nzukọ ka anyị nwee ndụ nke kachasị mma nke anyị kwesịrị inwe, nke anyị nwere ike inwe. O nwere ọtụtụ ndị furu efu, ndị na-amaghị Kraịst ịnọ n'ụwa. Ka anyị baa n'ime ụwa ebe ahụ na-ebi ndụ ozi ọma nye ha. Ka anyị na-ezi ozi ọma mgbe niile ma na-eji okwu a mgbe o kwesịrị. Ka anyị kwe ka akparamagwa anyị na otu anyị si eme ihe na-eme nkwusa. Ị nwere ike isi agụgọ site n'okwu, mana ị gaghị esi agụgọ site na ihe mmadụ na-eme mgbe ọbụla. Ị nụrụ ihe m na-ekwu? Ị nwere ike, ma ọ bụ na ị bụ nwaanyị nọ n'ebe a, ị nwere di na-enwebeghị nzọpụta, ma gị gbalịa izi ozi ọma, ịgwa ya ihe o kwesịrị ime, ma ọ naghị ege gị ntị ma otu. Mana ana m agwa gị, ọ bụrụ na ị were afọ 5 na-eme mgbe ọbụla dewe ihe mkpụrụ nke mmụọ nsọ ndị a n'ụlọ gị, mgbe ahụ ọ ga-abịa lewe anya. Ọ dị ka afọ 5 chaa. N'ezie, ị kwesịrị inwe ndidi. Ma n'ezie, dịka Pọl na ndị Tesalonaịka nọrọ, ọ dị ka mụ na unu nọrọ ugbu a. Ndị Ọhịans, ndị Clevelands amaghị m o. Mana asị, lee otu a ka esi enweta ndụ dị mma. Yiri ịhụnanya, na-agba ndị mmadụ ume, na-ewulite onye ọbụla. Nọrọ n'udo n'etiti unu, na-enwere onye ọbụla ndidi, na-edewe iwe gị. Legide anya igosi obiọma, chọsi ike ime ezi ihe, ma ya gaa n'ihu kwuo ihe ndị ọzọ dị ike nke na-abụghị mkpụrụ nke mmụọ nsọ, mana ahụrụ m ha n'anya. Kelee Chineke na ihe niile, n'agbanyeghị ihe ọnọdụ ọbụla bụ. Kelee Chineke, na-ekele ya n'ihi na ọ bụ uche Chineke nye ndị ọbụla nọ n'ime Kraịst Jizọs. Ị ma ihe mere? Lee m anya ka m gwa gị otu ihe. Nsogbu gị nke ị chere bụ nke dị ka otu n'ime ihe ndị kacha njọ n'ime ụwa. Nsogbu gị enwere ike ọ bụghị ya bụ nsogbu gị. Gị sọ dị mma, mgbe ahụ olee ihe bụ nsogbu m? O nwere ike nsogbu gị bụ otu isi akpa agwa n'ihi nsogbu gị. Ma cheta na ike gwụchasịcha m n'ụbọchị taa. Nyere m aka mee ka nke a dị mfe. Ebere bụ obiọma, ma obiọma bụ ebere. Anyị hụrụ ebere Chineke n'anya, ọwa ya ahụghị. O Chineke m, ebere bụ ihe dị ịtụnanya. Ma anyị nwere ike ime ihe na-adịghị mma, Chineke agbaghara anyị. Na ọ dịghị achụpụ anyị site na ndụ ya, n'ihi na anyị adịghị eme
ihe niile otu ọ chọrọ ka esi na-eme ya. Ebere ya na-adị ọhụụ kwa ụbọchị, ụtụtụ ọbụla. Ma echere m na ọ na-eweta ebere kwa ụbọchị n'ihi na nke ụbọchị gara aga ewerechala ya. Ụfọdụ n'ime unu kwesịrị ibuli. Ọ bụ ihe o ji dị mkpa ibuli n'oge ụtụtụ gị na Chineke anọ ọtụtụ oge. Abụghị m onye na-emenwu ihe n'ụtụtụ. Ị chọrọ inwe ụbọchị ga-akarịsịchara gị njọ? Ị kwesịrị ime ihe nke ga-eme ka ụbọchị gị bidoro gị nke ọma. N'ezie, ọ bụrụ na ị bụghị onye nwere ike iwere ogologo oge ma ọ bụ nkeji 5 ma ọ bụ nkeji 3 nọ n'iru Chineke n'ebe ị na-asa arụ ma kpee ekpere nkenke, ma ọ bụla Chineke nyere m aka, achọrọ m iyiri ịhụnanya, achọrọ m isi n'ụlọ m pụọ taa meso ndị mmadụ otu dị mma. Enwere m nsogbu nke na-enye m nsogbu nke ukwuu, mana ekwele ka m mere ya meso ndị mmadụ. Kwado onwe gị ịpụ ma kpaa agwa dị mma. Mmadụ ole n'ime unu chere na nke a bụ ndụmọdụ dị mma nke ezi uche? Ma ị ma ihe anyị na-emekarị mgbe ọbụla anyị na-agọtụ ihe si emetụta anyị. Enwere m ihe ndị a na-enye m nsogbu, obi adịghị m mma. Agaghị m enyenwuru onwe m aka otu m si eme ihe. Enwere m nsogbu, obi adịghị m mma. Mmadụ niile nwere nsogbu. Ọ bụghị naanị gị bụ onye nwere nsogbu. Mmadụ niile nwere nsogbu. N'ezie, n'agbanyeghị ụdị nsogbu nke ị nwere, enwere onye nọ n'ebe a nke nsogbu ya karịrị nke gị, karịa ka ị nwere. Ebere bụ ihe mara mma. Mata 11 amaokwu nke 28. Ana m agba unu ume ka unu nwee ike dị mma karịa. Agwala m unu, abụbụ m onye oyiri Kraịst na-ana ekwe ekwe. N'ezie, mana anabatara m nke a. Ọ bụghị n'ihi na ịma otu esi eme ihu n'ụlọ nzukọ gị pụtazie n'ụzọ gị were ya yichie ihu gị bata n'ụlọ nzukọ. Toonu Chineke, ekele dịrị Chineke, ka anyị bulie Chineke elu. Haleluya, amịm, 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 amịm. Ahụrụ m gị n'anya onye ozi, ahụrụ m gị n'anya nwanna, ahụrụ m gị n'anya nwanne. Amem. Gị bịala ruo n'ụlọ gị bido. Gịnị na-emedo unu n'ụlọ a? Ike agwụla m na ihe ndị unu na-eme n'ụlọ a. Echetara m mgbe m kwụ n'akụkụ dev, m chili aka elu n'ime ụlọ nzukọ. M na-abụ abụ nke nọ n'echiche m sị, ọ bụkwa na o chere na m lara ugbo aga m jem isi ihe ọzọ ga-apụta taa. Naanị ihe ọma otu esi emebe ile ihe egwuregwu bọọlụ. M na-eme ihe niile, m hichaa, m zaa, ike agwụla m maka ihe ndị a niile. Enyefechasịa m ihe niile. Na-agụ dịka onye ọbụla ịma. Gịnị mere anyị ji enwe mmasị n'ebe Jizọs nọ? N'ihi na ọ dị otu a. Ya mere, ọ bụrụ na ọ na-eji anyị ka anyị bụrụ ndị nnọchite anya ya n'ime ụwa, ka anyị ji na-akpọta ndị mmadụ wee nye ya site n'ịbụ ihe nlereanya, mgbe ahụ anyị ga-adị otu a. Ihe kachasịnụ nke anyị nwere ike ime bụ ịpụ baa n'ime ụwa dị ka o si dị njọ, wee gbasaa mkpụrụ nke mmụọ nsọ. Anaghị m ekwu ndị mmadụ imegide gị na-awụgharị gị isi. Ana m ekwu banyere ịkpa agwa dịka Chineke. Jizọs gwara ndị mmadụ mgbe o kwesịrị ịgwa ha. Ọ gwara ndị mmadụ eziokwu, ma mgbe ahụ ọ chụpụghị ha site na ndụ ya. Ma ana m eche banyere nke a kamgbe ụtụtụ a. Ma eche m na ụzọ nke anyị nwere ike isi megide ndị mmadụ nke na-abụghị mgbaghara bụ anyị rụọ mgbidi wee chụpụ ha n'ime ndụ anyị mgbe ha na-emeghị ihe otu anyị chọrọ ka ha si mee ya. Ma ị nwere ike ịnọrọ kwuru n'akụkụ mmadụ, ma ị naghị ekwe ka gị na ha mekọọ ihe. Achọghị m ka ị na-abata na ndụ m ka ị ghara imejọ m ọzọ. Ma ị ma ihe mere na ọ bụrụ na ị gaghị ekwe ka emejọ gị, ị gaghị enwe obi ịhụnanya. Mana ọ bụrụ na ị chụpụ ndị ọzọ, ma mgbe ahụ ị na-atụkwa onwe gị mkpọrọ. Anyị kwesịrị ka anyị na ndị ọzọ na-emekọta ihe, anyị ga-emejọ anyị, mana Jehova bụ onye na-agwa anyị. Obi n'ime gị, o nwere ike idozi ihe onye ọbụla mere gị. Mata 11 amaokwu nke 28. Jizọs sị, bịakwutenụ m unu ndị na-adọgbu onwe unu n'ọlụ, ndị ebokwara ibu dị arọ, aga m eme ka unu zuru ike. Aga m eme ka ọ dị mfe ma mee ka obi unu dị ọhụụ. Werenụ yoku nke m, mụrụnụ ihe n'aka m, n'ihi na adị m nwayọ
weda n'ala dị ala n'obi, ma unu ga-enwe ezumike, ọ ga-adịkwara unu mfe, na mwegharị na nzuru ike na ngọzi nye mkpụrụ obi unu. Na yoku nke m zuru oke, ọ bara uru, ọ dị mma, o sighị ike, ọ dịghị arụ, ọ bụ ihe na-aga aga, ma o doro ahụ, dị amara, dịkwa ụtọ na ntị. Ibu arụ m dị mfe, ma ọ dịkwa mfe ibu. Mana ịma ihe m mụtara n'ime ihe nke a, ọ bụ ihe dị ezigbo mfe gị na Jizọs imekọ ihe. Ka m jụọ gị otu ajụjụ, ị bụ onye ọ dị mfe ya na mmadụ imekọ ihe? Chere, gba nkịtị, nọọ nwayọọ ma chee maka nke a. Ọ dị mma, ị bụ onye ọ dị mfe ya na mmadụ imekọ ihe? Gịnị ka ọ bụ? Gịnị ka ọ na-ewe iji mee ka gị? Gịnị ka ọ na-ewe iji mee ka obi dị gị ụtọ? Olee otu mmadụ nwere ike isi mee ezi ihe tupu ga-ekwere chefuo ihe ndị ha na-emeteghị? O nwanne, ihe m na-ekwukwe taa na-agba na ntị. Ọ dị mma, nọrọ ebe ahụ, anyị nwere naanị nkeji 30. Dave bụ onye ọ na-adị mfe gị na ya imekọ ihe, mana ọ dị njọ na mụ onwe m. Ruo ọtụtụ afọ, ọ dị ike mụ na mmadụ imekọ ihe. N'ezie, ọ bụ ihe siri ike ime ka obi dị m ụtọ. Ma ịma ihe merenụ, n'ihi na obi adịghị m ụtọ n'ebe onwe m dị. Ahụghị m onwe m n'anya, ya mere anaghị m ahụ ihe ọbụla ọzọ n'anya. Abịa n'ime ebere, ọ bụrụ na ị natabeghị obi ebere Chineke nye onwe gị, ị gaghị emenwuru ndị ọzọ obi ebere. Ọ bụrụ na ị natabeghị obiọma Chineke, ị gaghị enwe obiọma. Anyị enweghị ike inyepụ ihe ọbụla nke anyị na-enweghị. Ya mere, nke a ga-ebidorịrịla na ọdịnamma gị na Chineke. Olee ụdị mmekọrịta gị na Chineke nwere? Ọ bụghị onye nlekọta siri ike na-enye nsogbu. O nwere obi ebere, o nwere obiọma, ọ dị mma, ọ na-agbagharakwa ọsịsọ. Ọ dị mfe gị na Jizọs imekọ ihe. Ọ sị, bịakwutenụ m. Ọ bụ ihe doro ahụ mụ na gị so. Aga m eweta ịdị mfe n'ime ndụ gị. Agaghị m amagide gị. Agaghị m eme gị ka obi jọọ gị njọ mgbe niile ị na-emeteghị ya. Aga m enyere gị aka mgbe ọbụla ị chọrọ enyemaka. Ọ bụrụ na ị meteghị ya, aga m ahapụ ya ka ọ gabasị. Nsogbu adịghị, anyị niile anaghị emetecha ya. Gị si n'ezie, Joyce, ịma, ọ bụrụ na ị na-eme otu a, ndị mmadụ ga na-azụgharị gị ụkwụ. N'ezie, enwere mgbe ị ga-akwụrụ ọtọ n'ebe ndị mmadụ nọ. Ọ bụrụ na ị nwere onye na-alụrụ gị ọrụ nke na-abịa n'azụ oge ụbọchị niile, ị gaghị asị mgbe niile nsogbu adịghị. Enyere onwe gị nsogbu. N'ezie, aga m asị, ọ bụrụ na ị bịa n'azụ oge ọzọ, aga m achụ gị. Ma n'ime nke ahụ, ana m eme nke a maka ọdịmma ha. Ma ana m ekwu maka mgbe ndị mmadụ mejọrọ ihe. N'ezie, anyị niile na-emejọ ihe, mana enweghị onye o si n'aka. Ọ bụrụ na ha abụghị ihe m chọrọ ka ha bụrụ kwa ụbọchị, ma ọ bụ ụbọchị m chọrọ ka ha bụrụ ya. Ma ọ bụrụ na ị bụ nwaanyị, ihe ị chọrọ na-agbanwe kwa ụbọchị. Otu ụbọchị ị chọrọ ka emetụ gị aka, mịa gị ọnụ, ma ụbọchị nke ọzọ achọghị m. Emetụkwala m aka. Ma nwoke nọrọ onwe ya na ọ dịka ngwa ụmụ nwaanyị ibe m, leenụ m anya, aga m emetụ unu na nkeji 2. Mana aga m agwa gị otu ihe nke ga-enyere gị aka ige m ntị. Ọ bụrụ na ị lụọla di, kwụsị inye di gị ọrụ nke ime gị obi ụtọ. Gị si n'ezie, ọ kwesịghị ime m obi ụtọ, ma aga m agwa gị ebe ị ga-ebido. Ị gaghị ebido ebe ahụ. Ị ga-ebido n'ime ihe ọ bụla ị ga-eme ka obi dị ya mma. N'ezie, ọ bụrụ na anyị chọrọ ibi ndụ anyị n'ozuzu oke nke mkpụrụ nke mmụọ nsọ, anyị kwesịrị ikpe ekpere maka enyemaka Chineke mgbe oge na-erubeghị.
n'ọnọdụ ọ bụla nke anyị chọrọ ilebara anya. A sị m echela mgbe ị nwere nsogbu ahụ kpee ekpere, ma a sị na o kwere omume kpee ekpere tupu nsogbu ahụ abịa, ma ọ bụ ị nwere ike gbochie nsogbu ahụ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.